Nke a ụkwara ezigbo agwa m egbe egbu ụmụ nwa ime agwa m egbu ụmụ nwa ime ọtako anti hafụrụ m ntị ugbo ole ka m kpọrọ gị ịkpọrọ m afọ ọ bụ onye na-achọ gị okwu ngwongwo Silas n'anya ajarụ ngwongwo Aya bụ nọ onwe ya n'ebe ka ya n'ebe asam tuko ya gbawa do ọ bụ ya onwe ya n'ebe mụ wa ya meka mbuta dị ike ndịkwa ego ije ba dị mite nwa